Igbo bụ Igbo, ọlọlọ Nneka Chimezie na-ekwu, anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Enwere oge m kwuru maka polygamy ya na-akwụ, mana response m nwetakwa na that polygamy eche m ga-enwe attack from women. Funny enough, ụmụ nwaanyị shakwara that opinion, no, at least ha recognize mkpu m na-eti na ekwe m na-akụ na ọkachasị na population ọnụbara mmadụ adịghị n'obodo ha nwa na onwe ha mana anyị a na-eche n'uwe otu a ga-esi eme ihe a na-eche welu otu a ga-esi n'eme ya, maka ọtụtụ n'ime ha na-ekwu na ịlụ ndị ụmụ abụọ ga-ebute nsogbu. So m sị ka m welitekwu olu na ya nyekwu advice otu enwere ike isi mee ya, ndị m ga-alaiki ka ị ga-echa ihe biko tụsaa ya, ịtụsaa ya gị tinye your opinion. Achọrọ m ka ndị mmadụ ka anyị engage na this discussion, maka ihe awụ nkata dị mma ka akpa ya akpa ka a mara ihe a ga-eme, because a sị na akpa amara dị n'ute kwa ka esi ekwu amara akpa dị n'ute, maka na ofu ihe mma dị mkpa wụ na anyị agaghị ekwe ka Igbo obodo dị ka Igbo kpochapụ, maka na anyị na-azọdo nwoke and anyị amasịkwa na anyị ama mpụ na mba na-achọta, maka ọkwa anyị pụ na mba ndị Britain wụ ha na-apụ mana ka m jụọ kedu ka ndị Britain na-eji na-akparị ihe ha na-akparị ụmụ ha ada atọ na mba? Kedu ka ndị China na-esi na-akparị ụmụ ha ada atọ na mba? Ndị Igbo anyị ọkachasị ụmụ nwaanyị anyị unu na-enerukwa anya obodo ndị ọzọ, unu nwezikwa mmasị maka ọdịmma Igbo, maka agbụrụ Igbo, maka ịnwụọ ugbu a na ụmụ gị tọ na obodo oyibo amadị gị chee kedu oke ikete, kedu uru ọgwụ na ịpụtara n'ụwa, maka na ebe ahụ unu bi unu ama nwa oke, ebe inwe oke wee be gị. And achọrọ m ka ụmụ nwaanyị ghọta na oge ụfọdụ unu gaa Amerịka, ọdụ unu ka Amerịka ahụ wụzi ebe ọkpara ọwasị anyị nwa nọ na Naịjirịa aka ụnụ mma because ọkpa na anyị na-ana na ya ka m ji nọdụ na my compound dị happy na-akwado na-ahazi onwe m. Chineke kiri anyị n'ụwa na ọ sị na the people go and replenish the earth, ọ ihe o kwuru ke anyị. And Chukwu na-eke ngwuru, onye ebe o kere o were ndị tinye na ngwuru a, ihe o nyere ya ala Igbo ka anyị replenishie ya, dozie ya, ọ ihe ekwu onye anyị ala Igbo. Mana anyị nwa bụ ụmụ nwaanyị na-echizi ama ihe anyị na-aghọtaghị ọpụpụ anyị na-apụwu a blessing, ọ ngozi ka ọ, mana ngozi ahụ na-achọzi iwu kọs, ọ na-achọzi iwu iyi. Ọ bụrụ na anyị emepe ha anya anyị ghọta ụwa ọfụma na enwe ihe dị n'ụwa were hụ na ọwụ blessing. Nke mbụ, di gị lụọ nwaanyị debe n'ụlọ, gịnị ka a na-azọdo nwoke a? Nwoke ụnụ na-azọ, ụnụ ka na-achị akwa ya with various women. Onye ọbụla sị na ya bịa ṅụrụ iyi na di ya adachị nwaanyị. Enwerekwa ndị na-adachị nwaanyị mana ha dị nwa ole na ole. Ịlụta onye nke a na-adachị nwaanyị kene Chukwu. Ụnụ hụrụ pastọ gịnị nwanụ ya na Doris na-alụ ugbu a, na-ede aha pastọ ahụ ọkwa pastọ amasị pastọ na ọkwa ya kwesịrị lead by example, mana ihe nọ ya na mpara ekweghị na ahụ ụmụ nwoke na ahụ ụmụ nwaanyị awụdo otu. So enwere ndị ahụ ha na-adị libido ha dị high, otu nwaanyị ndị eziri ha. Even enwe ụmụ nwaanyị na-agbala, enwere ụmụ nwaanyị mma today libido dị ha dị high, asị dị hapụ outside ma egbu ha nga ọ na-edine ha. So ihe m na-ekwu owo like na nna m lụrụ ndị ụmụ abụọ, mama anwụọna, mpa m anwụọna, nwunye nna m anwụọna, anyị nọ ize ka ụmụnne. Mgbe mpa m lụrụ mma m dị ụtọ ihe polygamy anụnwa adịbedị high, anyị nọ ka ezinụlọ, anyị hụrụ onwe anyị n'anya. Nwunye nna m na nne m nọ mana ka a bịaziri dị propaganda ihe gbasara polygamy adị high, ọ dụzie ka ọwa arụ. Ndị Katọlik, ndị chọọchị enyeghara ndị Igbo aka, ndị chọọchị na-achị destroy ala Igbo, ndị chọọchị na-achị wipe ala Igbo out dị ụtọ ihe ha na-akụzi. Ị gaa na Yoruba land, ndị Katọlik chi ndị ụmụ atọ na-anata oriri na-eme ihe ọbụla a na-eme na chọọchị. Ị gaa n'ugwu Hausa, ndị Katọlik lụrụ ndị ụmụ ole na ole na-eme ihe a na-eme na chọọchị, ọ n'ala Igbo ka a bịa machie ya.
so ihe awụ measures chọọchị na iwu dị iche iche chọọchị magashịrị mere ụmụ nwoke ji gbala ngwanụ mma na-akọla onye ka gị gaa n'obodo ọbụla sị ka ịpụta bịa zie nwata ka o ji hụ nwata 1 na 2 mana ihe awụ na ngwuru ikwesị ịhụ ụmụazị 200 300 ị ga-ahụ mmadụ elewe n'ihi isi chọọchị anyị na-aga ebe anyị na-enupụ Chineke sị anyị go ye into the world, replenish and multiply. Agbụrụ ụmụ nwaanyị ana m eti mkpu na-agwụ na agbụrụ Igbo na-achọ ikpochapụ ọnwụ na ya ahazighị be anyị ka m biya unu uche achọrọ m ịlụta nwaanyị mụ na di m ka na-esi ga ya ị ga lụta nwaanyị kponye digideme n'ụlọ nwunye gị ka ọ bụ you can send her packing ịshọrara nshi. And again ihe a na-eme ma ụna na-azọ property onye ihe aka unu na-eje ma ụmụ na na-agbazi mbọ ụmụaka bịaja ha nọ na-eche property nna ha fọmi onye ihe akwara m ụmụ m onye ọbụla ga-akụrụ nke ya unu a ga-ele anya n'ihe nna unu kpatara nna unu lụọ nwaanyị taa mụtakwa ụmụ ọzọ ihe ọbụla ọ nwe atike ya among yourself onye nke okete na ile anya hụ na nke ga-eketa ga-ezi go and hustle. Sọsọ ihe anyị ketere n'aka nna dị m wu ebe anyị bịara obi ifu na ebe anyị bịara obi sef anyị zụtakwara ala mee ya hụta onwe dị no datin anyị eketere pin anyị eketere rezọ anyị eketere anything if na anyị chịkwa dị ma na-echikwa. So ele otu ị ga-esi na-akpa ego ụfọdụ ndị ha atọ ka ụmụ ha taa ahụ ya ka politicians ji eme akpụrụ ụmụ akpụgo obodo oyibo na-ebu ego a ga-eji develop obodo were na-azụ nwa ụmụazị ego a ga-eji azụ mmadụ 100 ewere na-azụ otu nwa ya wụ na ịhụ ka ndị mmadụ na-asa na-azụ nwa azụ them like that. Mgbe ụmụ m nọ na primary school nwaanyị nwe school nọkọta si ya na-ebuli ọsọ 100,000 150 si ya na nwa a ga-akwụkarị nwa primary school 50,000 ihe ọsọ nkụziwe ọ bụdo ebe isi dị na 1 2 3 aha ya gịnị ka a na-akụziri enwere ihe ọdọ obodo some social study enwere ihe ọdọ a na-akụziri ha na obodo fraction ka a na-akụziri ha ọkarịghị ona ha gụọ novel gụọ English ọkarịghị ona because ịbịakọla anya na ụmụaka ga na private public school pụtakwa ofu gacha university ọtọ ha ga private university pụtakwa ha bụrụ fine na-achị otu ọrụ ihe na-agafuchi ego na-epu ụtọ nwa under pressure na-azụ ụmụ. So biko na ụmụ nwaanyị ihe m na-agwazi ụnụ ana m ajụ ụnụ ugbu a na ele ihe a ga-eme ka eweta population n'ala Igbo ịla be di gị ịla be nna gị were anya gụọ na mmadụ agwụla na obodo ala Igbo ga-ekpochapụ ọ ya ka ndị Hausa ndị Fulani ji wee nọ n'ọhịa na-eche ka anyị zuzu gị ihe anyị na-ezuzu na anyị na-alụ otu nwaanyị polygamy ga-ala gịladị nọrọ na Amerịka lọta nwaanyị deme n'ụlọ mụta nwa ndị ha na ụmụ gị ga-awụ nwanne because ụmụaka ha nọ na Amerịka echekọghị lọta ka esi ihe na-azụ ụlọfọ ụmụ ịmụ na Amerịka ịmara dị na not coming back ele ihe ịchọka ngwu dị gị mechie amadị gị ogechi and again gị na dị gị nwụọ ụmụaka ahụ efuole mana ọ bụrụ na ha nwere relative ị na-eme n'uso obodo oyibo lọta ha hụ ndị nke nọ na-emekọ ihe nwanne ha ga-ahụ ndị ga-enye ha aka in investing sometis ihe mmadụ na-abụrụ onwe ya uru ụlọ ahụ ịrụrụ ka agaghị abara nwa uru karịa ịdị na gị pụọ and ị ga-need mmadụ to also believe in that house. Moto gị agaghị emere gị ihe mmadụ ga-emere gị esi ịrịa ọrịa mebi na ha yanwụzi moto ka ị ga-ama na ị nidiri mmadụ ịnyanye moto esi kawa nkarịa ọrịa ị na-agazi na kichin ka ị ma na ọ mmadụ ga-esi n'inye gị. So unu adọkọwala nwoke release na ụmụ nwoke ka amụtasị ụmụ ji n'obodo na ọkwa population na drive development. Ndị Igbo anyị na-ata ma asụsụ anyị omenala anyị ma ụbara mmadụ ụmụ nwaanyị weezie na ire ụnụ ga-ezo n'ọnụ chepụta echiche ihe a ga-eme. Achọrọ m ka ụmụ nwaanyị kra comment ya on my session ka m mara ebumnuche unu on my unu comment ya on this ka m mara ebumnuche unu ka anyị mara anyị ga-atọ iji hụ na anyị chekwa ala Igbo na ala Igbo ekpochapụ. Ndewo.